Mazi Nwaedozie bụ onye nke tụrụ ugo dịka onye President General Ogboji Town Union ka o nwetachara mgbakọta vootu ruru 152 megide onye na-ezukọrọ ya bụ ọkwa ọchịchị bụ Dr. Chidi Osuji onye nke nwere mgbakọta vootu 151 na ya bụ ọrụ nkọpụta otu na-akwụ maka ịdịkọ n'otu nke obodo ahụ emere. Ndị ọzọ so na ya bụ otu gụnyere Mazi Ikenna Okafọ onye odeakwụkwọ, Mazi Timoti Egwuchukwu Okonkwo ya bụ onye njide ego, Mazi Samuel Okeke Iloesie onye na-edekọ maka ego a na-enweta, Udoka Nwokoye onye nke na-akwụ maka ịgbasara ọha mmadụ ozi, nakwazi Barrister Kingsley Iyoku dịka onye ndụmọdụ n'ihe metara ikpe. Onye nta aka anyị bụ Ngozi Obileri bụ nke ga-ewetara gị akụkọ n'uso. Ka ọ na-edozi ya bụ ndị ahọpụtara n'ọkwa n'iyi ọrụ ka onye isi ndị Electoral Committee bụ nke ndị Ogboji ji aka ha wee wube bụ Dr. Chidi Nwafọ gosipụtara aṅụrị na ya bụ nhọpụta nke emere gara nnọọ ọfụma na-enweghị nsogbu ọbụla. N'okwu ha dịgasị iche iche ka ụfọdụ ndị eji okwu ha agba izu n'obodo ahụ bụ Mazi Chris Ezike onye rụburu ọrụ dịka Assistant Inspector General of Police yana Prince Neville Uchendu kelere Chineke na ha enweela ike ime nhọpụta n'obodo ha na-enweghị nsogbu ọbụla ma kọwapụta na ya bụ nhọpụta bụ nke doro onye ọbụla anya na ọ gara ọfụma. N'okwu yazi ka onye isi ya bụ ndị nlekọta anya nke Ogboji bụ Mazi Nwaedozie kwere nkwa na ya na ndị ọrụ ya ga-agbanisi ike ịhụ na ha mere ka obodo Ogboji gawanye n'iru dịka ọ na-agabu na mbụ. Site n'Ogboji, abụ m Ngozi Obileri.